Fine boy, Igbo aka abịa ịnụ m. Fine boy, ajụjụ ka m chọrọ ịjụ gị Igbo aka abịa ịnụ m. Because like this, na ọ na-adịzi m ka o si wechiete nne aka ochie dịka otu o si wee dị n'ikpeazụ. Nneche gị anya, ọ bụ na Igbo aka ebe ịnụ m dị anyị. Ọ bụ like na iji ha two heads, two virgin heads, ofu isi agụ, ya na ọdụdụ agwọ. Ọ bụ na ijiri abịa ịnụ m, ịma na ewe ọkọrọ, ịma na ịdịbe dị redi ịnụ m sef, ịdịbe redi ịnụ m. Because like this, ihe na-enweta kịta, like this na ozi na-enweta kịta anụ ọbụla anyị ga-ewechi aka azụ. Ịghọtago? Yes, ụfọdụ ndị mmadụ send go message si na fachọka nya ọkwefụrụ mgbe ahụ ya wee mekwe n'elu asị ụmụ nwaanyị na fa gbara mgbe ahụ mgbe ahụ ya nwaanyị chọọ ikwu okwu, in fact nwaanyị adịghị etukwu a na ebe a na-akpa nkata ụmụdị nkata na ha mara mgbe ahụ n'ivụrụ nke na ha ekwu sef na-achọ ichi ọzọ asịsị kpọọ nwoke asị ije kọnsọtụ nwaanyị na ọmara mgbe mana kwefu n'ime fa na-abụ na asịsị wechiete aka azụ na nke ọ chọọ bụ nke ahụ ọ ga-agba chi ichi ọzọ abịa na life permission abịa na life permission na that one we want. Ịghọtago? So ọ dị oke mkpa ka ụmụ mara ahụ na anyị bụ ụmụ nwaanyị like this now. Na bringing back the old days because ọka mma, because a na-aka akwụrụ ụmụ nwaanyị ugwu then a na-aka akwụrụ nwaanyị ezigbote ugwu then. So ọ dị very very important na ịchọ ịgwa m okwu when you want to talk to me with respect. Ịghọtago? So cheta na onye mmerụ nju eje dị survey bụ Obi Ezekwesili, mama nnukwu anyị mee mụ nji wee sị ka nje na fọ nwaanyị anyị ịbịa gba egwu wite mmọnwụ o nwere ihe nyere ya agba. Ụfọdụ ndị mmadụ o nwere ebe gị na nwoke ya na-anọ na-ekwu okwu, ha chi ikwu okwu maka mmọnwụ ha si ụmụ nwoke ha chi ikwu okwu maka mmọnwụ ha na-adị free, ha adị free ekwu substantive things. Asị gị na ikwuo maka mmọnwụ n'iru nwaanyị na ị na-aka mmọnwụ, asị na ị na-ekwu ọ bụ na ị na-ekwu chọrọ ikwu okwu mmọnwụ n'iru nwaanyị na ị na-aka mmọnwụ. And I believe onye ọbụla nwere language nke ha ebe nnọgo achọ ikwu because abịa m na-ajụ ese maka mmọnwụ ha sị na ha ama ngwa m na ha gwa m maka mmọnwụ nọọ ịka mmọnwụ. Akwụkwọ somethings anya gwa m na o nwere nke nọ the particular one nọ na-ajụ adịka m asị fa ka the process echi o nwere that initiation a na-initiate ụmụ nwoke pelo mpe ike na-eme ka ị na-etolite ịnọrọ ebe 15-16 years etinye gị na that group of masquerade. So wee na-ajụ ya kedu procedures, kedu ihe eji eme ka the tradition si adị na abịa ịka ichi nwatakịrị ya bụ mmọnwụ. Ha sị na fama ngwakwa m nke ahụ na ọ dị ka ịka mmọnwụ nsị aka ekwe nke bụ ịka mmọnwụ na-eburukwe bịa ọ bụrụ na achọrọ ịgwa m detil na-agwa m ọkwe nke ọkwa ịka mmọnwụ. Ha sị na ha ama ngwakwa m ya na m achọzi ka na ọ bụrụkwa n'ọnụ fa ka m ma anụ ya na m achọzi ka fa ka mmọnwụ adị akpa maka mmọnwụ n'iru nwaanyị. Ochimo nzuo ike. So Obi Ezekwesili na-abịakwa na-agbakwa egwu ite mmọnwụ. Ojiji si nchetelu m ihe nwata those guys kwu. Ịghọtago? Wee sị ka njekere survey wee jelute wee sị m na mmọnwụ nwere ike ịdị iche mana ọkwa ifuru mgbe ochie na-achọ ichi ọzọ na nwaanyị ka a na-abịa anata permission. Ya na-asị biko excuse me Ojio chọrọ ichi mmọnwụ nchọrọ ichi ọzọ ewesa mba na Ojio na ọma nchinwe ọzọ na onye adị ekwuchitela ọra na ọrụbe borehole ole ka ọ rugoro na village, ụmụaka ole ka ọ na-akwụ school fees. Yes, ọ ajụjụ fa na-ajụcha ihe ka ụmụ nwaanyị ga-eche echicha wee mee ka esho wee sị gị ma na ya echi onye ọzọ. Nke dịka ibia bụ na mgbe ahụ kwa nwaanyị nwụọ adịghị enikwu ya be nne ya, adịghị enibe di ya rada. Nwaanyị nwụọ adịghị enyi ya ebe di ya, a ga-eburu ya bịa be nne ya maka na ebe ahụ ka ọ kpara ume, ebe ahụ ka a mụrụ ya, ebe ahụ ka o nwere nnọọ pawa.
a na-ewu ya na nwaanyị jere ije ozi na be onye ọzọ, so time ya bịakwa na atụ an end akpọnatakwa ya maka na ozi edigara ya jee o jechaghị ya, so na ekwesịrị idunata ya be nne ya nie ya ebe ahụ, no question asked. Ụfọdụ ndị bụkwa ndị ọ ga-abụ apụtakwa asị na ndị be nke nwaanyị bụ ife ga-atụ aka ebe aya enyi nwaanyị ịnụgo di. Ọnlaịn kịta anụ ya wee pụtazie iwu na aya enyi gị be di gị, o nwere ife a na-aka akọtara ya be di gị ka aya enyi, mana bụ those days mgbe ụwa ka dị n'ukwu nkwụ a na-enyi nwaanyị be nne ya. Nke dị ka ibia bụrụkwa kedu ihe a na-akpọ ego otito obile. Ego otito obile anụ a bụ ego ahụ nwoke ga-akwụ, a bigger sum of money ọ ga-akwụ karịrị ego dowry ọ kwụrụ mgbe ọ na-achọ ịnụ nwaanyị. Dowry kedu ihe a na-akpọ ya, nna nke nwaanyị nwee ike iwelu 200 naira welu 500 naira, mana kwa ịma ego otito obile a nke nwoke nke nwoke ya ewepụtara ihe dịka 50,000 or up to 100,000 naira dobe ya mbọchị oyi emetụta nwaanyị aka, ewere ya wee mee gịnị, ewere ya wee je go ịtarị a eji wee ihe a ga-apịa dada ama ndị mma. Then those people na ụmụ nwoke jeziri ịpịa ịtarị, ụmụ nwaanyị fa nọ n'ụlọ ewere nke fa ọnụ wee sibe nri, esiche nya wee bịa chee fa ọjị nyefa nri ịmago kene fa for a job well done n'isi ego nwoke tiri nwunye ihe. Then the next one wee bụrụ gịnị, community ọ ga-awepụta na ya ọ bụrụ na ndị onye nwoke ọbụla cheat ya, nwoke ọbụla gbaa n'ilo isi na onye ọzọ ka gị mma, na ọ kakwala gị mma na ịnatara n'ụlọ, maka na ịnwe anwa anata nwunye gị wee bụ na she's fed up ọ na ọ notice ụdị ya wee jegwa ụmụada na ụmụ nwaanyị nọ na village ahụ ga-adọpụta gị na community ewelu ụdị ha wadị ihe decide ya eme gị achị ịgbago ọta, achị ịpịa gị tara, achị ịpịnye gị prison, ịmago ije jail, ịma na ụmụ obere ebe a na-akpọchi mmadụ. Amarọ m the punishment ihe anyị ma bụ na a ga-ediscipline the man according to tradition obodo. Unlike kịta ọ ga-abụ nwoke ga na-echi ite ọ na-eglot, nwoke ga na-agba n'ilo na-eglot like this, nwunye ya amalụ ọgbastadịa. So mgbe ochie ọ ka mma na ije nụrụ second wife, nụbata ya n'ụlọ, mụọ ya nnọọ, mụọ ya ka esi anụ nwaanyị, anyị ma na ị nwere two wife, mana once jidekwanere ka ị na-eme mpịogharị, emeghị ihe ndị a na-eme ndị na-epịogharị. Ọ bụrụ o nwere tradition ọzọ dị n'obodo gị ma ọ na-encounter go ya na ịnọ mgbe ihe a na-eme ọ na ọ ka na-eme n'obodo gị, kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Anọkwa m na YouTube na Volt Odenigbo, na ọ na Facebook na Volt 104.3 FM. Ọ bụ na ị chọọ igekwa anyị mgbe ọbụla ị nọrọ na town, jee na Radio Garden anyị na Volt 104.3 FM. Ka ime mgbede ọma, uhuruchi ọma, nnọọ adịkwa m mma. Nna amadụ m na nke nya nke ka njọ onye nke tata anyị fụkwala anwụ kama na dị anwụ dịka ọ dịrọ steji. I'm telling you. No, you can sing.
Mm. Mm.
Dalo so. Dalo. All right, 0706 048 5853. My one is 0915 570 8347. Hello. Kekime. Mgbede ọma. Ka afọ gị na ebe isi akpọ m. Nnọọ Ifeanyị Chukwu. Gaa n'iru. Oh, ya. Okay, akụkọ Nollywood ime inu bụ na ọ naghị eme exist. Onye ka m ji wee sị gị na ndị nna nna ị ga-eje jụọ na-eso ọ bụ na omero na bụ na o nwere na be ndị ome n'ala Igbo. Daalụ sọ. ka e mere ndị ajọ mmadụ ka ji wee fọdụ n'ala Igbo anaghị ebuche mgbe ochie ahụ bikọs o doro m anya n'obodo nke m ndị niile a na-arụ aka mgbe ochie ọkịọta na famili ha mere ihe ọjọọ na ha mere nke ha mere nke ọzọ ọ kakwa ha ka na-eri idu ma kọmuniti teta ndị mpaghara dokoro ahịa nwere nnukwu ahịa ọkịọtara na-abụ na ụbụ na-abụ pụta na mgbe ochie ọkịọta ọ kakwa ha ka na-eri idu ma kọmuniti taa ka eme na a na-etibusite ndị ahụ ebe ọ bụ na onye mee ife ọjọọ mgbe ochie a na-etigbu ka emere ndị ajọ mmadụ ka ji wee fọdụ ihe ọjọọ ka ji wee baa ụba na-atọwa ụtọ si ewepụ aghụghọ ihe a na-asị ya na omenala asị ka ọ bụ ya abụghị ndị omenala ji epromotu okpukperechi ha gị ọtara a na-eme nke a na-eme nke ọzọ a na-eme nke ọzọ oke ọkwa omenala anaghị etego n'ala Igbo taa ọkwa omenala ahụ ọ na-achịtego ọ dịkwanụ ka onwe mgbe ọ ya adịkwanụ onwekwanụ mgbe ọ ya adị ka ọ dị na mbụ eriri ekebigo ikegodi ya ọ ma mbụzi the same. Daalụ of course ihe ọjọọ ama ngwụ n'ụwa nwere mgbe anyị ji wee sị gị na ife ọjọọ ga-agwụ but ihe nchọ ka ime ka ị malụ bụ na ọ dị na mgbe ochie ka ọ na ọ dịrị ọ dị a na-egbu mmadụ mgbe ochie ka ọ na ọ dị egbu ọ na-egbucha ogburobu unu bụ maka na onye ahụ emebi ihe ya dị egbuo mmadụ back in the day ụfụ ọbara mmadụ o nwe ihe ọ ga-awụ ime a consider ya na ọnọmal ihe ọjọọ
ịghọtago ụmụ ụdị oshi ezu na kọmuniti agbaghị nkịtị ụdị oshi ị ga-ezu amapụ gị amapụ o nwekwara ụdị oshi ị ga-ezu egbuo gị egbu. The point bụ that na mgbe ochie I promise you ime ihe ikwesịghị ime naanị especially mgbe o evolve ọbara mmadụ anyị nọrọ na even ndị nọ na 1970 anọzikwa mgbe ochie just so you know because inwe ka ị na-ekwu mgbe ochie anụ ị na-eche na 1960 ma 1970 mba mgbe ahụ ihe echenjiwe gị ya agbanwewego ewego too much corruption o nwere before eye of the gods man corrupt one eye of the gods ịma nnakọta si na ị na-aga ịbịa swear oath ịbịagodo bribe ịma mmenwu ya ihe ọjọọ dị but the point bụ na ọ dịzi too much because a lot of things emebisigo a lot of things anya sachago a lot of things amara m na ị na-enụrụ mgbe m kọrọ akụkọ maka a particular village sorry a particular family na Osai Ụmụahịa that family mpa like the fourth generation before this current generation ihe mpafa kechi gwọkọ n'okwute bụ na ụmụ ya ma mme nobody from that lineage ga-eme anything gbasara ọgwụ ego once ime ya nwụọ. Ana m agwa gị first hand information once ijere isi na ine weda na ọbara mmadụ ka ị chọọ ịkwafu ma ọbara anụmanụ ka ị chọọ ịkwafu once ị decide na ịma nsị n'ụzọ ziri ezi kpee ego ị ga-anwụ anaghị egbu gị ozugbo so long as na ọbara nwoke ahụ na-agba na your vein ọsọkwa gị bụrụ cousin once anụbatagodi gị anụbata ịma mmenwuzi anything ọgwụ ego ịma support dị ya ọfọzụkwa na ị mere ya eme so these things happen. The point bụ na ime ihe na-adịrọ mma a na-invoke the gods of the land si nekwe ife na-eme nekwe onye ome ụfọdụ na-agwụ edobe automatically imekwa n'alịa piam like that akọba akụkọ n'isi gị so ọ bụrụ na ọ na-eme inwe ike kịta anụ mmadụ asị na idowelu nne evuru nne gị lie ọ na-ezuru pensụl gị mana kwa ifo once imelụ mmadụ ihe ga-eme ya o tielu gị aka n'ala ma ọ gbapụrụ gị slippers ma ọ gbaalụ gị ọtọ ma ọ jewe na shrine gị ọgọ forget it inwe ike igbuo mmadụ na afri maka na onye ahụ ejighị report ụmụ na onye ahụ ebere ọnụ mebi but ọ kwefuru ime anything na ọ ga-abịa ime echere nke ahụ ya awapụta eje court a na-ejegheri court iwere anị mmadụ onye ahụ eduru gị na-eje court iwere anị mmadụ onye a nje report gị to shrine asị gị na onye ahụ 4 market days 5 market days 2 market days once ihe a mewere onye ahụ ịma na nke okpemego mmadụ gọọlụ gị ọfụ that time just normally na ịgọrọ mmadụ ọfụ ihe ọjọọ ma ihe ọma eso ego depend ka eso ego dị ọfụ so ọ bụ na ọ na-eme the point bụ that na ihe ijiro wee mmadụ na ọ na-eme bụ na your own era those things apụwago i witness here akọrọ ọrụ gị so ị mahụ na ọ na-eme mgbe o mere even this one ọ ya awapụta kịta nke a nkọrọ nkịta anụ a nsị gị na nwaanyị na-edetermine onye echiri onye a ga-echi ọzọ ọ bụrụ na generation unu ka o mee ka o ji eme ọ bụrụ na generation mụ ma o generation sef ụmụ nwaanyị adịghị anọdụ nso ọfọzụkwa nwaanyị enwe in fact nwaanyị na-achọghị ichi nze ọ ichi ọzọ ọ ichi nke na-esote di ya ụmụ ya na-akpị ya n'ala Igbo nwoke sịkwa na anụ ọchọghị ichi nke a gbasara gị automatically ichigo whether na ịchọ ya ma ọ na-ịchọghị ya ichigo because once di gị na-aza dikon ịzarago dikones whether na ịchọ ya ma ọ na-ịchọghị ọzọ di gị na-aza anything ịzarago so ọ bụ na ọ dị the only thing ị ga na-ekwu bụ na gị na onwe gị i witness here and the witness here doesn't mean na onwere mgbe o mere exist no it doesn't mean na onwere mgbe o mere exist jisike kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347
anọ m live na YouTube nọrọkwa na Facebook. Hello, mgbede ọma, ka eke ime? Gaa n'iru. Mm. Aye. Mana o nwere ihe ọjọọ ya awụ ime ivuru isi gị ivu n'anya ịghọta na sị. especially onye ọ bụ na ime onye okay, don't worry, daalụ. Ọ bụ na ime mmadụ like ụdị mmadụ m nkịta enwerọ m energy ịchịgharịba mmadụ. I promise you, onwe ndị nwere time. Ama m gboro na-ezugo fonu mpụta na-anụ ka ndị mmadụ na-asị na ha ji chọọ fonu fa chọta ya na ha jere ije na ha jere ije na ha ji chọta the phone. Ife onye ahụ egosi gị vidiyo ebe the person na-spill otu o si wee bịa zuo odu oshi onye olesi. So ihe ị ga na-ekwu bụ mee mmadụ onye nwere obi sarasara, onye na-enwerọ time dịka m, maka ọsọ onye a nwee time and nwee ego, because mgbe nwere ego m etufe agwa gị ego na-eji eje dị ije sef gị nwa ga-ashọk. So sometimes people na-eje dị ije abụrụ na ọkafa recover ihe ọbụla iwelu n'aka fa, iwelu from them ikwesịghị iwe onye ọbụla imefa ihe ha ji na-eje ije nka gị nwa na onwe gị taa afụfụ nwe ntaramahụhụ ihe ọjọọ ime. In fact, that pain fa pass through fa chọ ka ị pass ya 2 times times 10 times 2. Enwe ndị bụ na ha sekpụla na otu a kpere gị ekpere, I promise you, ị ga-ata ahụhụ. Ị ga-ata ahụhụ. My roommate mgbe m bi na ya bi na school, amaghị m ihe mmadụ mere ya, o sekpụla the girl si na 2 days after, amaghị m ihe o mere, chetara ozi m ihe o mere the lady, but the girl ji ọnụ ya bịa si that na she could not sleep. Ị mara na ndị ọzọ na-alahụ ụra na ọ dị alarụ nwa ụra. These things na-eme, ọ dependịrị onye imere ihe imere. Ọ dependị onye imere achọrọ ije ije ya, onye imere kedu ebe obodo o si, obodo ịbatara ume ịnụnụgo obodo ọ ya wee ịbata izu oshi safely ịbatakwa dị obodo mana bịazie ka ị na problem, bịazie ka ị na onwe nke nọ one time asị that na ndị a bịara izu oshi ka hapụzie ọ dịka ha na-aga ọ dịka dị obodo was not ending. Yeah. Okay, ka anyị welu Independence Layout for example. Ndị mmadụ bịara oshi na Independence Layout, ha si through ESBS wee bata. Ka ha sizie through ESBS ha si wee pụ, ha si wee bata pụọ, ha dị eluzi ọ dịka ESBS adịzi voluminous like adị eluzi elu, ọ dịka otele aka ya ọ na-aga ọ dịka na-esechie ha azụ. Ihe ka esechigidela ha azụ ọntụrụ ndị mmadụ ejidefa. O nwere obodo ọ ya ahụ ije kịta izu oshi ime anything, I promise iman na free. Ọkwa ikwuru okwu yesterday ka nwanne nya maka eleji jidere nwatakịrị ntị nya ka wede maka obepịa ntị. Ụfọdụ n'ime anyị si na o nwere ike ihe a bụrụ izizi ọ na-eme ya. O nwere ndị ị ga-eme ihe ọjọọ either because of ebe ha si ụdị spirit na-ere ụdị chi ha nwe ha ama iman na ije ahụ free.
ụfọdụ ndị mmadụ bụ ịmara ụdị parents ha nwee, mara ebe eji egolu ha ije, ịmara ebe the person jegoro ije, ịmara ụdị chi onye ahụ ji wee pụta ụwa, ịmara ụdị chi ọ na-efe. O nwere ndị pụtagoro ụwa like this, ha chi ha akago na ihe ọjọọ ama mmefa. O nwere ndị pụtago ihe ọjọọ ama mme, anyị amara ka o si eme na o si n'afọ ma amara m ka fashion ha na chi ha si weke, but the point remains that ihe ọjọọ ama mmefa. Gị nwa na onwe gị bịara ọ bịara igbu mgbu onwe ọ ihe ga-eme gị. And these things na-aka eme during our forefathers. Ọ bụrụkwa maka kịta. Mgbede ọma. Ka afa gị na ebe isi akpọ m? Ka ebe isi oke ọma dị? Okay, gaa n'iru. Daalụ. Daalụ. Daalụ sọ. All right. Anashiri ike.
anya siri ezigbote ike onye chọkwa ikwere ya kwere onye achọghị ikwere ihe mawara mbọsị ihe ejekete nke ihe eje one day ịghọta ije. Hello, kekwan. Onye nke ya bụ okwu ndị Igbo o mere n'izu o mere n'ọnwa mụọ ị na-emegide ma na-eme ndị rapụ na isi na ndị ọchịchị na kọmuniti gị na sitepta nọ ha na-achị yes famili ha kere ka ha dị kedu ka ha dị bụ ndị ahụ enyere ọchịchị obodo n'aka nye ihe gbasara obodo si ha na-ekote ajiri emere ihe gbasara kedu ka ọ si adị ha kedu ka arụsa afọdụ ha so onye asịkwana na na-adalụ ana na-alụ ụlọ ọfụma nke tataruo kịta sef na ọ dịzikwụkọ na anagide because people now believe in all those things because ikpere chi gị ahụ chi ahụ kepụta ego ụwa ga-eju eze ọ bụrụ na ha gwụ na-eme gị ịmara ụdị agwụ na-eme gị ịmara ka esi wee chọba ya ezi oletin mara ma asịkwa na ụta nọ na maraba ji oru ụka abụ m ezigbote onye ụka ọfụma bụkwa vokalit na chọọchị na-agbaghị but all those things na anyị na-enye elu uche anyị bịa wabaya uche m dị n'ebe m na-ebi atọ ma my focus dị ebugo so mmadụ abịakwana abịa asị gị na anada ọrụ ịtara ya jee n'ebe a na ịtara ya ga-emegoro ihe dị ụtọ o merụ n'izu menụ ya bịa nna gwa ewa brada ma biko kọrọ m ụta o chichi na-aza daalụ sọ and of course anyị niile bụ ndị Igbo enwe ebe anyị si wee pụta ịghọtago and ọ bụ na ego history ọfụma ị ga-aghọta that na ihe dịka dibịa shrine na arụsị bụ ihe dịbụ mma
before ndị arụrụ anyị ndị decide ha nwa bụ ihe mebiri anyị obodo, ha nwa bụ ihe mebiri anyị mmadụ wee bịa tụgharịzie ya before imam bribe m ọ bụ na aka ga-akwụrụ ọtọ imam lute ya onwe how many kilometers away ị ga-anọ from a shrine, how many kilometers away asa onye ọjọọ asa onye wu mgbe niile ihe ọjọọ dị gị n'isi, you cannot face the shrine. Onwe people you cannot face in the community. You go so anyị niile bụ ndị Igbo nwere ebe anyị si wee pụta before the missionaries wee bịa. Anyị nwee chi anyị na-efe na anyị na-eje shrine, anyị na-eje like ị mara normal before the lights wee bịazie. So a lot of people nwere the freedom to nke ọbụla ị chọọ ime, but nke ọbụla ị na-eme aka ga-akwụ ha ọtọ, whether na ị na-efe Chukwu o ị na-efe alụsị o nke ọbụla ị na-efe, ihe ọbụla ọsụkwa ya bụ n'onye ka ị na-efe, ọbụla aka ga-akwụ ha ọtọ. I promise you n'oge na-ete ha aka ihe ọbụla ọnya ka ị ma ya amalụ gị. Hello, mgbede ọma, kee ka ime Uchechukwu ka ebe isi akpọ m? Nnọọ ndị Ebonyi unu echetacha anyị taa. Okay. Ụmụ ahịa ga-aga agaghị ahịa ahụ eru mbọsị nke eke aga ahịa abịa mbọsị eke ahụ o nwere ebe a ga-aga eru ebe ahụ onye ọwụna ịranye m na-ekwu ọbụla aka ya adịghị ọcha enwere ike ịbịa ebe ahụ, enwere ike agakarị 100 na-akụ egwu na-aga eru ebe ahụ otu atụm mmanya na-asị 1 galọn mmanya ka na-ebu aga ebe ahụ, onye ọbụla aka adị ọcha ga-abụ ebe ahụ. Ịba ebe ahụ ya wụsọ ịga na ebe ahụ nwụọ. Nke ahụ nke mbụ. Abịa na abụọ, enwere agwọ anyị na-asọ na be anyị, agwọ green a enweghị ike emekọta ka igbuo ya. O nwere ndị si na-arụta pastọ ọhụrụ nka igbu agwọ ahụ, ime ụmụ agwọ ahụ onweghị ga nwekwa ya mana igburu ya, mana bifo ọ na-eru abalị asaa ihe mgbamgba ga na-eme ebe ada onye ahụ nwụrụ, ọnụ onye ahụ nọ n'ọṅụ tiri eji ọnụ ya kwuo dịkwa ihe mere aga mee emume a na-eme yọọ ya ayịyọ. Ọgwa na-eme ama gbuo ya, a ga-aga n'ahịa gonye dụka ọkụkọ, ọjị, mmanya, nsị egbe, akwa na iris andụrịfọ eme ya eme. Ọ bụrụ ịkpacha anya gbuo ya, a ga-eku ndị onye nọ nso, onye ọbụla na-agafe, nwoke na-agafe ma nwaanyị onweghị ga-agafe ebe ahụ. Onye ọbụla ga-anọ ebute ọgọ lie ya otu anyị gbuo a na lie ya. Ụmụ nwaanyị ma ndị nwoke ada ebe akwa na-eberi akwa. So onye ọwụcha omenala na-eme, so onye so omenala bụ omenala dị. And ebe na be anyị mgbe mbụ moto daa mụ accident, onwe onye be anyị ga-anwụ, onwe nke a na-anwụcha ọ bụrụ ofu onye ga-afụ na moto ahụ. Ya wụrụ mgbe aka ndị mmadụ ta n'ọcha. But now nsogbu ma ọ bụ ego mgbe mbụ ikwu okwu ogwu oge na be anyị, you are going to die. But now amaghịzi nke bụ ọgwụ ego nke awụ ogwu. Mana omenala ka dị dịsị ike. So onye si na nwere adị omenala dụọ ndị ọbụla nwere na-eche ha. Enwere nke mere nso a, enwere nwaanyị a na-alụ na Ọsun steeti, ụmụaka etochara adị 2 boys, 2 men and 2 girls. Mama agba anyị na-eme omenala obodo anyị na-eme obodo anyị, ọ bụrụ ihe na-esiri anyị ike. Ha si Ọsun steeti bịa enwe ya na ịkụ anyị enyi m na be anyị ebe a unu a na-afụ okpinwu anyị nwa bụ sort of the nation. Ọ gbasa ogwu wee a na-esi a na unu agha na-ekwu okwu ya, unu agha eji sebute maka gbasa ọkọ mgbe ọgụ. So
ndị abịa ka ha bịa ebe ọ gara so biko n'ụzọ ha na-aga zigzag na etu a bịara ebe a na-abịara ịyọ shanya na be anyị ka o meghere ụzọ anụ ọbụla aka ga-adị ọcha o nweghị ga-eme ka o meghere gị ụzọ otu ọbụla aka ga-adị ọcha ọ bịara igbu ga-egbu gị ihe ọbụla mmadụ riri against you all back to sender so kọọ m n'otu omenala na-ebibisi ike ya na-eme na be anyị o gosiri na omenala ekele m daalụ sọ daalụ omenala dị ndị dịkwa legit dị kama na ndị dịzi ajọ ya karịrị ndị dị legit. O nwere onye chọrọ ije gbaa afa sometime wee sị ya ijekwa ije gbaa afa ya dịkwa careful maka na jenzi ndị ịgba afa ka enwezi because these people a ga-anagide gị ego yet and ịma na abịa na ndụ mmadụ enwe a common problem ọ ya imiti everybody nọ na this life ha nwere that common problem ha na-project that common problem ha na-project so ikwesị ịdị careful ọ bụ na ịchọ ije gba afọ ịchọ ije jụọ ese dị very very careful make sure na onwere na gị nwa na onwe gị ejiri aka gị wepụta any information let them be the one to give you the information ha gwa gị the problems otu ị ga-esi mara onye ezigbo ya bụ na ọ ga-enye gị the solution once onyere gị solution nalie hello ị nwekwa just 1 minute 60 seconds ezugo gị kwu ihe ịchọ ikwu ọnya ka anyị na-agwa gị daalụ ọnya ka anyị na-agwa gị that na ihe adịrọzi ka ọ dị na mbụ ị na-mistake the times today and the times before. Tata bụ Thursday anyị wechiela aka to the times before today mean na abụrụ 2026 today mean bụ from 30 years 40 years 50 years ago. Ana m ekwu maka time immemorial meaning time ịgbago enwerozi ndị generation nọ in existence now. Ị na-mistake the time ị nwere ike ime ihe kịta imerụ ana kịta ihe ananwụ free because na ife emebigo, but that doesn't mean na onwere obodo ọ ga-abịa ije today imerụ anị bụ igbuo mmadụ iyefu ọbara na ana mmadụ iyefu ọbara igbuo mmadụ nwụọ n'ike ọbara igbuo mmadụ na obodo ọ imerụ anị. Onye ahụ larụrụ ụla otetero onwere onye metụrụ ya aka, mana ọ bụ na ije eje gbuo mmadụ imerụ gị anị. Even the Bible acknowledges that killing is a sin. Igbu mmadụ bụ njọ. Ọ bụ njọ in all ramification, ọ bụ a sin, bụrụ a crime. So, ọ bụrụ a sin biblically is a taboo traditionally. So, igbu mmadụ na anị, igbu mmadụ n'obodo bụ imerụ anị ndị ahụ. Ama mmadụ onye ma maka ide mmiri na ọrụ ukwu na ide mmiri. This ọrụ ukwu na ide mmiri bụ one town na-enwerube any form of crime. Any form of crime.
I know that the very first time I bịara oshi there was 6 years ago. Guess what? Ndị ahụ anarọ free. Ejidere fa. Ha nwa ji aka fa na chieta azụ. After 2 of them, na that oshi, fana the rest ji aka ha na chieta azụ si na ha bịakwala oshi n'obodo a. Na since na ha enwebe peace of mind. The other time mmadụ jere izu oshi, amam ihe onye a jere izu na shop onye na-ele mmanya, ejide ya. Guess what? Ha sị na ha ama mgbe na-adị egbu mmadụ n'ọrụ ukwu. Na-adị egbu mmadụ na ama nyafu etiri onye ahụ etipụta ọbara mana ha sị ya na ama mgbu ya. Na egbuo ya na ife ga-emebi na anafa. The other time enwetelu ndị Hausa. Ha kampụ bago, ha batara na dị obodo kampụ ba. Guess what? Achọfa chụrụ ya fasị ha na ha chọrọ ka ha gbuwe mmadụ na once afọ na adị achụ efi n'obodo ahụ. Adị achụ efi. So ha nwa na onwe ha ka na-protect the little sanity dị n'obodo fa because ha ma na ihe a mee na ihe ga-emebi. So o so certain things inwe ike ịpụọ igbuo mmadụ nata o. Inwe ike gịwa na onwe gị onye obodo ahụ inwe ike na-agwọ ọgwụ ihe igbuo n'obodo ahụ nata. Mana ọkwa ifu igbu n'obodo ha na-eprotect chachachachi ya. Ha nụkwa na igburu mmadụ ị ga-eje clean anyị amapụ gị na the obodo self because o nwere punishment, o nwere some certain things ị kwesịghị ime and even na scot free. You can't eat your cake na that village na free. You can't eat your cake and have it. Ọ dịrọ possible. So ihe ndị a soche na ihe na-ekwu gbasalụ imerụ anụ bụ bai ịbatara obodo ahụ ya fuo ọbara. Ọ bụrụ ọbara ewu ka na-ekwu na a na-ekwu maka ọbara mmadụ. You want right to take the life of somebody. Even the Bible said it. So taa bụ Throwback Thursday and agwa m nso na ọ bụ na ị nweghị ike inwetenwu m na phone, drop one message soon na Facebook ma na YouTube ka mmadụ hapụ isi m na me pick call na me pick call. Time adị ọzọ so m ga-ewelu message na YouTube. Onye jekwesi serious in hello Auntie Chinazo and Vote of FM family. Indeed, today is Throwback Thursday. Many things has happened in the past. Daalụ. Biko mmadụ I nwere so many channels inwe ike izite m ozi gị. Yataga I nwere so many channels inwe ike izite m ozi gị. Anyị nọ na Facebook, anyị nọ na YouTube, anyị nọkwa na phone call. Ọ bụrụ na m pick your call, jisi ike send a message na this at least onye ọbụla nọ na Facebook ọkwa. O nwere onye anọghị na Facebook. Ọ bụrụ na ị nọrọ onye nọ gị na-akụ nọ na Facebook, ideche isi m na afa gị wụ Ekike from Ugwuaji or na afa gị wụ Obinna from New Heaven. Ịghọtago mma voice ya bụ ị ga-anụ ya. So ebe a ka m ga-asị unu daalụ ka echi na-eburu ụbọchị ọzọ mụ unu ga-anọ na Volt 104.3 FM. Afa mba Ntị Chinazọ ụmụaka ose adị onye mara asụsụ onye ikwu onye amaghị asụsụ ọ na oriri ama ebu na-eji ibi ogwu agbacha ọsọ agụọ mile agbacha egwu ọ na-anụ ukwu. Taxi driver Bobby Benson come na hapụrụ ofu ụmụ agbọghọbịa. If you marry taxi driver, me no care. So long as lady happy, you can marry a barrow pusher. We don't care. Ka ọ dị na echi ndị ebe nụ.